Ụmụafọ Naijiria enyego nkọwa na ECOWAS Parliament na Abuja. Ya bụ nkọwa banyere etu ọnọdụ okwe ndọrọndọrọ si wee dị, ọnọdụ akụnụba, ọnọdụ nchekwa na enyi ya gbasatara ihe etu esi gbatakwuru n'ala anya bụ Naijiria. Onye so wee gaa ya bụ ije ma onye na-anọchite anya Ọnịcha North and South Federal Constituency Honorable Linda Chubi Ikpeazụ ekwu ya jide nọ n'Abuja wetara anyị akụkọ. O kwuru na agbanyeghị anụmọkụ n'obi pụtara ihe nke ndị mmadụ tutu atụọ vootu onyeisi ala na ndị omeiwu ndị pụtara ịtụnye bụ vootu pere ezigbo mpe, onye omeiwu ahụ kwara arịrị maka nchekwa obodo na-adịghị ntụkwasị obi nke ọ sịrị bawanyere n'ọgụ ọnụ n'oge mbinye aka ahụ, ebe nwere ihe na-egosi ihe mmanye nke ndị nkịtị site n'oji egbe ezu, mkpọghara na mmesi ike. Dịka o siri kwuo, Food and Agricultural Organization kwuru n'ọnwa Maachị afọ a na ihe dịka mmadụ nde 25 ka a na-elegara anya na agụụ nwere ike ijide ha n'agbata ọnwa Juun ruo Ọgọst afọ a, nke mere na amaghị otu agụụ dị na Naijiria ra. N'aka nke ọzọ ka Carlos Tavares, onye nyere nkọwa n'aha ndị nnọchianya obodo Cape Verde, kọwara na obodo ahụ nọ nnọọ n'ụzọ esi ebute ihe megidere iwu, ma na gọọmenti ha etinyego ọtụtụ ego ịhụ na nchekwa dị n'obodo ahụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.